Ibuga inalomia ibugonye mgba ibu azụkwa onye Onitsha tona ka anyị na-agọla ada anyị nwanyị anyị sịkwa na ị ga-eje nke ọma ebe anyị gọrọ mbụ ka anyị na-agọla ya bụ nekwọba anyị ịma na Onitsha kpamkpa be mba na-ego accommodation adịghị akwụ ya ebe anyị na-ekwu ibe a bụ na ọ bụ n'oyi na mgba nnata adịghị azụkwu ya anyị adịghị ejekwa iji ifele ị ga-ebi nke ọma ebe a ma ndị mkpakwu chọọ ya okwu ịgwa anyị ka anyị na-aba mee kaba mara na ebe aba bụsị ọka oke na nwaanyị adịrị ya ma anyị na-erube isi ị ga-erubelu di ya isi nne erubekwalụ nna ya isi ba wee biri lue tata ị ga-enenikwa nne yi ejekwana asụ nnukwu oyibo ka ndị wee kwu mbọ anyị makwa akwụkwọ mana anyị na-eji nwayọọ wee lakpado di anyị ọ ga-abalị ị ga-ebi ka nka bịalụ ka m bịa na m agọ mmụọ ọgwụ ibe ngọ na ọjị ka m na-agọ na mmanya mmiri ọ ga-adịkwa na anyị mma dịla ada anyị mma nye m ọjọ mma ebe anyị nọ onye na nke onye na nke nna ebugo ego anyị ji n'aka ịma ebe a na-akpụ ya ego eji for purchasing si n'isi wee rue n'ụkwụ ya ibugo ego a ịnalụ mmịa ịbụgo onye mgba ịbụ azụkwa onye Onitsha ọ bụrụkwa na ibe bụ adịrọghị mma ka nyekwa 2 seconds ka ilo maka iweta aka wele ego a forward ever backward never ị ga-ewe na ya welu